Abumo a. Woke a. Very soon we get sharp one as him. I guess you have what gives him one. Makwa man in here. And then how? Why in those old Hanu Hana or Namahana Bambo, Honey and Wobi Angry, Wobi man up how one can go to how about Possum Macula, they say I'm one Grigi, Lulu. In Kago will get a complaint, you will American complain. Or this is what on. Why won't I complain? Only him Gigi quarry. One Sassy, one will crop your hackage. I wish you a full-fledged man like you. We can hear them more so you get your own wiggy. I can't get one I ran to a woman. A woman won't walk in way and walk in Becky. You won't go make waggy. Eh? I didn't hear it, Jim. No, just give me one reason why I would be ashamed of myself. You know, name now. Chihokoto, Omaji Bem Quado Puagawan, Munoma Quado Puagawan, or a madness say back, our embassy, me aqua, me visa, menta me mogo, but you bahagi pupu. Hey, why on your tanosi, Yagaway your teluga, wiper, wipe all your tele. I want to acquire your. Oh, Madanarona Mochari, Ebutozum Hasaya, Hobatia Uzano. If those people are not ashamed of themselves, why will me, William, I say for him, a goal also there with one naira can in him? Is better than none. Half bread is better than none. Don't complain, no. Don't complain. Mama, only here and again, Meldonia one. Only here and name. Oh, one. Yanko Kuya, Kamoke, Manquere, Melumala, Nolum, Cogra dinner. I have my life to my responsibility. What's that? They are like to your responsibility. Oh, we hear Kamam Nonga complain. Moi, Makuko come guy like Wahukubu. Hey, oh, no, okay, why not give Wigam a golden spoon? Don't go to her, Madam Moria. And I have said, good Sagare. Nanjaziki, Bishop Ozobro, Mon man do to Danny, what you're going to Anna, my capital oil in Navy, my beto, oh, Madam Moha. Hey, Wigahane Gono Mosam Mobiam. Green my grandma is a safe rock on him saga. Immigram nearly free. Diagram nearly say from game was Ramo, get a mamma aka frenaka, Gan come Ghana. Let me tell you, the young shall grow. Hey, I will still grow. Go away for Leno. Mammy Honaki Kurubu. Oh, we don't know. Oh, we won't know. Watch ah. And quite this young shall grow. Deep Mahakage, young shall in a grow lay. Young shall grow. Hey, Chinekena. Even a name and one. Even a name and one because. From Deborah Fort or Ham was the first. Why wouldn't I grow? When you watch our fort, you may say I will first. I said the last shall be the first. I'm more out one way to get out. You are in our kitchen. Any lady. Our guys made in now, you're not a banner in your nation in a bend. Nicky, you're back on. Made me a figure growth. I see she didn't. Did you say again? Growth. Organizers on our hotel. I don't know about it. What idea? I did come now, Chairman. I'm not. Yeah. When did you go? Oh, no. My man, weapon, the people. Now, before you would be an come on. Madam, people would enter come on at the back. Mamma, I must have a kite for you to work home. What do we need to do? When's what do I do?
Mama tingi sheku yoko. Mom nasini ko mana mburi bono na anyim don. Motingi the robot. Everything chori ya. Epo ya wo. Oh, ya nene. simple. Iko wifi. Mba. Ya fulu deni. Mama harama ho ko madu motingi. Ama motigi sha wata. Ayo ko no ama lo tun ni sa wata. Oh, oh, Papa, I'm Genanya. Aparema. Yes. Yes. So. Good afternoon. Good afternoon, Kadu. Thank you, Mira. My dear. Oh, very you know what's our way. I have my cousin. Oh, wow. Yeah, na jwa. No, was back and I told to way back. Fiamma le chama fia. Oh, yeah. Ni abuno mo sku ye ko. Biangewa. Biangewa na kwa ke ha. Je, obulu kule. Na efare e back ko ba. E back. Yeah, yeah. No more relevant. Le chama na. I won't bury it. Does not get that. I'm not going to record him. Pamune, o ba na te ba ni o. Igbo in the I don't know guy will take back and I hear see. Hey. Kan karija kam tigo ngam nan sobo. Na no kam kuri kuma da ma bolie fiam. Kan ga we gro ko e we le fuel we ga no ko. Kam ija kam tigo ka yebi ko nwa ya chukulam no nga bi ko kwe. Dio mege n'ihe a m kwuru ngata ndị mmụọ na afọ m igbo ile agbagbuo m Chineke akpọ m ọkụ Chineke nọ Oh, ye na ha chọpụta. Imeke ebe aka ije gotekwu effort na ihe ndị ọzọ iji esi. Na anyị ji iwe ndị aka maka nketa nya otu ndị se gbu egwu. Onye ga na-akụ ngaji n'ọnụ. No. Kuma bịa ka m gaa na nke Maazị Okechukwu. Ka m gaa ka mama m enye ego maka mmanya ọ ga-ebutere unu echi. Ka m ga and anyị nwere meeting na nke Okorie. So mụ na akpa ka anyị mara ka esi agị manya igbe m mere mmebi. Ka mụ na ya fe no. Gbajishikwe nke no. Biko ke nwa n'oge ka ọ gara. Ekwezi m ozi. Ngwa na ọpụta ka ekele m ya no. Ngwanụ. Jee ọfụma emezi anyị nwa abatawa. Bịa. Robot. Bịa. Nọrọ ala. Enwe ihe nọ na-agwabụ m tupu di m abata. Achọrọ m ka ịsapụ ọnụ kịta. Ukwu ihe ahụ i kwuru ọzọ ka nnọ. Madam enweghị ilu ole m ya. Ilu ole gị? Ilu ole eze oke ilolu ile. Onye bụ na ebe ọnụ nwoke m. Ịbụ ha nwoke. Maka na nwoke kpọrọ onwe ya nwoke. Ụjọ ada atụ ya ikwu ife ọbụla ka o si wee dị. Maka ikwu ka o si dele gị. Amara otu esi enyere gị aka. Ngwa na ebe ilogo mkpụrụ eze ka nyere unu aka kwuo ya. Isi na ịlaike m. Yes, madam. Afụrụ m gị n'anya nke ukwuu. Eziokwu. Ọ na-awụ kamgbe m bara na-arụ ọrụ ebe a m na-ele gị anya ụta gị na-ele m anya na-agba m okwu akụta mụ na gị na-ekwu okwu ugbu a ime ahụ m niile na-eme yarị ka nga na-eme m ọrịta ete ya na-atọ m nwarịgịrị yarị ka enwe onye bịa na-amaghị ga m aka tọ nwa ya na-eme m ya na-atọ m nwarịgịrị m na-ele gị anya gị kpọba aha m robọt ya dịka ị nwere ihe ọzọ ị na-akpọ m karịrị robọt ahụ na-eme m arụ ọrụ gị bịa chị ọchị m hụpụ ntịtị ga ebe m nwere okwu ube eziokwu m na-asị
iluzi ihe dị ihe nka ana m ahụta gị dịka onye m na-aṅụ ọrụ m na-ahụta gị dịka onye m siri ute eji kalalụ mụ na ya nọrọ like this. Biko nne m enwere m ike ịlụ gị? Biko akpada m amụ biko chelu ama m na mgbe i kwuru ihe a ịma na ọdọ possible ị nwere idea na m anụgodi m enwere m idea mana onwere ihe anyị nwere ike ime biko n'anya ka ngwa gị onwekwa n'ife dị njọ mmadụ imepe ọnụ ya kwuo ka o si dịli ya kwuo obi ya mana ọ bụrụkwa ma nke na-elọvụ m ama m abụghị m anụ ochie ana m afụ ma ị na-agafe na-akpịrị m ụmụ nwaanya lọva ana m mfụchakwa ya mee ka ọ na m afụ ya mana nke bụ eziokwu bụ na nwa na onwe m like kwa gị as a person maka na ịbụ ezigbo mmadụ mana anụgonu m di ọ bụrụ na m anụọla di andị m ka dị ndụ ị karịghị ikwu ugboro na-abụ ife emebe ozugbo ọ bụ na ndị single na onwe eji maka mana di m ka na ya and I can be married ya chefuo that side nke ịgba nkịtị I hope na ihe a m gwa gị nwe ka o si wee gbaruo your mood. I am fine. So bad. Wanyi Samaria nyemu mmiri o, wanyi Samaria nyemu mmiri ka nwa. Biko nyemu mmiri o, wanyi Samaria nyemu mmiri ka nwa. Wanyi Samaria nyemu mmiri o, wanyi Samaria nyemu mmiri ka nwa. Eji nwanyị na-ata achịcha akwa ọgwụ ka m na-agba mgbatakwa ka m fie m na-ejiki ọ. Ọ bụ Igbo ọgwụ ị ga-aṅụ drip. Ncha drip gị bịa ṅụọ ọbara. Iri ndị nọọsụ na-agba ọgwụ. Robert hapụ ama m na ị na-agwọ njọ. Nna Robert biko a sị m ka ị nyere m aka ka ihe ọ madam gị ọ bụ na restọrantị ọ bụgodo efere ihe ọ bụla m fọ ọ bụgodo erambọị ka m na-arụ biko nụ Megan nwoke hard starting tepu ga akọ ilewala Michael Jagha mmiri ga akọgwọ madam mụ asị onye ntasa obi ndị nọ n'ahụhụ enyemaka ndị otu Kristi eze nwaanyị ndị mọma ọdọpụrụ onye nọ na mkpa ụgwọ narị atụ egwu out of all the jobs in this village ya bụ na restaurant just gwa m na ị chọrọ ebe ị ga na-eri nri ọ bụrụ na ọ ebe ị ga-arụ ọrụ ndị a na-awa nkụ ndị a nwere nkụ a na-awawa na village hụ ya ma ebe a na-arụ ụlọ a na-eji ha ma akụwasị okwute ma ndị na-egwu ala ndị na-awa foundation ndị na-egwu toilet ifu ụdị ọrụ ndị ka ahụ so m chọtara gị ka ị bịa n'elu ọrụ ka m rụgo arụ nwa ọ kwaala gị Robert nwaanyị iji ihe itie m n'igoro ụdị ọrụ niile ị na-akpọ na njeruba ọ dị mma onye ọbụla na-agba ọgwụ idiri ọrụ ike ebe iwe onye na-agba ọgwụ ị ga-enidi ihe na-eji onye ike epe ma ọwụ nkọ ma ọ bụta sị gị ga mọchụarị were ọrụ ebe ahụ onye nwa bịa onwe ndị ahụ gụrụ shikla is straighten them saa ha ahụ better job for restaurant no work for you ka anyị kọrọ ihe ọzọ biko biko ihe m chọrọ ịgwa gị ewekwala iwe o ọ bụrụ na mụnwa chọrọ ka naanị m na-arụ nga mana I don't want to share my love with anybody. I'm seriously in love. Yeah, the love m nwere n'ebe my madam nọ elu ya ha cause. Yes, each time ọ na-agwa m okwu nle ya anya na mkpụrụ anya obi m na-atọ m obi mmụọ m na-ewuli elu ọmụ nwaanyị ahụ n'anya nkụ mechie ọnụ efe nwaanyị ọnụ isi adịkwa gị mma nwunye onye ọzọ ifela na-emekwa gị nke nwunye onye ọzọ nwunye ọzọ for what nwunye onye ọzọ for what iwe okwuzi n'ihe gbasara nwunye onye ọzọ ahụ ọ na-afụ m ụfụ na ntị
All I know is that I love that woman, and she loved me too. Yeah. You need to see our eyes. You need to see the way we communicate. You need to see, in fact, oh my God. Why is America? Why is America? Why is America? Why is America? Inani. Ihe mere bụ na agba mbọ igote mmanya, igote ji, igote ọjị, ụmụ ife eje agba nkwụ, anyị je n'ụlọ ya n'aka di ya, anyị kpọọ di ya sị nwa oye na anyị chee ịnụ nwaanyị Samaritan ka ịnụ nyekwa anyị nwaanyị Samaritan. Idiot. What can you bread can tell? Onwe na mege. Come on, bread also. Bread also. Is Zero. Mama. Hey, ahụgo m gị taa. Ele otu ị dị? Adị m mma, ị na-achọ m achọ. Chineke mie. Legodi onye nka. Achọgidego m gị, That is dịka esi achọ nnọọ visa ịga one beautiful country. Nka zere ụwa dị ka. Yes. Ele otu ị dị? Dịkwa mma nọ na obodo a na ndị na-achị anya na-achọ ka akwụgbuo zere ụwa, mana zere ụwa nyere mmadụ adị m anwụ. It's well. Arụ dịkwa gị. Otu a. I'm telling you. Chineke. I want to know ihe dị mkpa. Chai, m chọrọ ka ị rụọra m. Ọ dị m ezigbo mkpa o. Ma egbulu gị mmadụ. Mba, adị m capable. Ị ga-egbu ni mmadụ. Otu andị. Mgbali isi mmadụ nkwụfe anya azụ ozugbo. I tell you. Ọkwa maka oyi gị. Oyi m? Oyi gị nwoke. Ị nwere oyi ọzọ, Robert. Robert! Onye ala, ozugbo onye ala, oyi nwoke. Ị ma anọkwa m n'ọsọ gị wee ga-emenwuru m ihe a m na-achọ ịyọ gị na. Kpata anụ m ji wee na-achọgharị gị. Mama Robert ụla. No. Lanya, I must tell you the truth. I have fallen for Robert. Ị na-fall for Robert? Robert enwekwa parachute. Ọ bụ n'ụdị nke ahụ. In fact, let me tell you the truth. I'm in love with Robert. Hey! Chineke, biko ya abụ ezi ihe na-akwụ ọtọ. Biko gwombuga nọ na ntị. To tell you the truth, nnọkọtazie. Ihe niile ga na-agba m n'obi. Robert. Ihe ụra m na-arụsọ Robert na-arụ. Na-asa ahụ Robert. Ihe niile ọbụla m na-eme abụrụzie sọ Robbie. Hey! Robbie. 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 Hey! Zero. Ị ga-aghọta. Adịla m in love with Robert. Biko nụ. Nyere nụ m aka convince ere m ya. Biko nyere gị aka. Onye ka iji nwa ya ekwu otu a. Ebe nyegugo gị aka already. Enyego m aka. Robert wee ezigbote oyi nwoke. In fact, Robert wee idiot. Mụ na ya wee ezigbote idiot. Robert. Ịmaba Robert na-abụ onwe ka boxers ya si wee dị detin. Ọma ata be m. Ọma ata ọbịachie nke m ọya gbu n'ukwu. Kwa eziokwu. Mụ na ya dị nnọọ ka ji na potato. I know. I know. Don't worry, my So, I should relax. Relax ya. Relax ya, ngụba juice. Yọsọ ngụba juice. Ọ dịgo mma. Ekwa nke bụ juice. Juice nụ, ịmali ewu juice. Ị na-enye mmadụ nsogbu. Obodo a nnọọ siri ike. Ọ na m nwere ego kịta nnọọ mkpọrọ Robert pụọ apụ nọ na m enwere ego. Ị na-emebikwanụ mmadụ ya. Come on, take this seat. Isi nteki ya. Ne ya, ewerewago m ya. Ka m wachizie. Biko nye ime ya biko. Ka m wachi. Nye iwe m ya biko. Biko onwe ka isi. Leko siwe nara m ya. Ịmanụ nna m before nwụọ na polisi ka ọrụ. I know. Ọ na-adịwa n'ọbara. I know. Ngwa nsogbu adị. Nsogbu adịrọ. I'm counting on you. Ka ihe niile awụ ọkwụ.
Can't you, man? Eh? This one now. The too small. To compare. He can't my hand walk. Walk go. Walk go. Hey. Thank you. Oh, yeah, never look. And them. I think I'm not. You are much of food. Chalo. Never know what you want that. Okay, why is it? I can't afford this here. I don't know. Aside this thing you guys have here, do you guys have cherry? I mean English cherry. English. Oh, okay. Do you guys have lemonade? Lemonade? I'm not coming to Ghana. I'm not in Ghana. Hello. Hi. Hi. 1 minute, please. Who are you? Hi. Sorry. Right. Wow. Hi. You look trendy. Are you from around here? Yes, I am from this community, but I'm based in Lagos. I just came back. Oh, Just nice. from Matana village, yeah. I thought as much. And you? Good. I just came in from France. Actually, I lost my husband a few months ago, so I came to mourn him. Because I'm on this thing. Oh, yeah. Your husband? Yeah, my hubby. Too early. He died in a helicopter crash. You might know him. I think he's from this place. Polinius? Okafo? Yeah, Polinius Okafo. Yeah. Sorry about that. It's nothing. And what about the kids? I need to keep my ship intact. I can have kids. Sorry, I don't like kids. Very funny. I can't lose this ship. Okay. Yeah, I model abroad. That's why. Oh. Yeah. You're welcome. Thank you. I like you. Sorry? I like you a lot. Well, I saw you the other day with my driver. We're driving, I was horning and you weren't responding. What's up with that? You didn't talk to strangers? Well, I didn't notice. Besides, I can batarabata. Whenever I am on a mission, never go nearby naga. I don't have time for anybody. Nice. Yeah. You're gonna teach me how to speak Igbo at some point, remember? It's okay. Cool. Can I go now? Let me have your digits. Come on again, okay? Cool. Okay. Yeah. No problem. Sure. See you some other time. Yeah, what that's it. Do I store with? Robot. Okay, you can call me Alice. See you. Hey, can they have them? Hey, that pretty good. I don't know who not. Hey! Why is this American? Why is American? In a civil highest. Hi. Hi, man, obi ma agbo fuchana. Organism nke odi mkpi. Ihe robot only see am n'otu aka mo ya na-ebu Igbo, ọ na-etokwu ya afọ. Hey! Why is American? Tube mi ana so takomi ya sata, tube mi. Nni awokwa nni a na-esi n'okirikiri ba anya o. Ihe awụrụ aka ndị ba nke awụrụ mannede. Agbakwa weta granọtọ yi nnu fam magi fam time fam. Ihe na-esi ebe a, wi ya na kpọcha. Hey! Ekpupulu ngo okpupiko. Aka ndị ọcha dị na nni a. Kedu ka isi wee mụọ ka esi esi nri? Ị na-agba afa. Ọ dị ka dibịa obodo na amalụ. Kezi ka isi malụ, enwe no fem nọ na Lagos. Ihe ha na-arụ bụ ikuzi ka esi esi nri. Anọ ndị ọcha nwe.
ebe a ka nje ejere m ejele ebe a ka nje mmụọ ka esi esi nne mụtakwana ya ọfụma ha anya ka iji anụ ụdị anụ ube m ya na masatahụkwana ya asata iyi na-esi kpaa na ma ị ga-ala ịga na Jerusalem echi bịakwa nwanne echi bịakwa mama na nri abara ahụ ọfụma ebe a ka m nọ na ebe a ka m na-ebi ụtụtụ ife abalị ọ bụrụ ọsọ ebe a ka ị ga-ebi ị ga-anọ n'ọkụ mmadụ kwenye m agwa gị Chineke mee madam m ihe akwụkwọ ụgwọ nne ya ihe akwụkwọ ụgwọ nne ya ụlọkwa nga na-eme isi ka ihe a ị ga-akwụ ụgwọ nne ya madam onye a ga-akwụ ụgwọ nne ya but cool down ọkwụgo ụgwọ nne ya ọkwụgo ụgwọ a sịkwa m maka na onye awụrụkwa onye ga-awụ ọbịa na shọpụ mmadụ rie nri ọkwụ ụgwọ ama m onye ọwụ onye m ji mkpebi nwoke m abụghị ezi na amasọ na nne nekwa m ya ka ngwa ga-akparịkwana m akparịkwana m Robert, achọrọ m ije na nke mama oyibo anyị jezute ihe a mechie medo shọpụ a anya nwa ka di m si bata ebe a gwa ya na mecheta ha aka gwa ya ebe nje ọma ebe ọ ihe niile anya ọfụma don't keep me waiting o gịnị ka ị na-akọrọ my madam ahụ ka ị na-ebe a na-agụgọchi ọnụ mmiri aka nne ejikwa dịka aka nne m Eliza aka nne ebuji bụrụ aka enwe bụrụ aka ndị ọcha kedu ihe ibere ebe a na-asa n'ọnụ fọ robot onye na-eme gị n'isi echere ụmụ ya mụ na ụmụ nwaanyị Robert ọtakwa ọsịsọ o don't keep me waiting o gịnị kedu ihe ị na-ene ele ihe ilege ka ị hapụ ihe rige gị na-achịrị ihe ọzọ olu gbajiekwa gị gịnị ka ị na-akọrọ my madam Robert onwe ihe mụ na nwaanyị ọbụla nọ na di nwere ihe mụ na ya na-akpa di nwa ka m bịa ebe ya efo ka ihe bịara ịfụ mfọ gịnị ka ị bịara ịfụ mfọ na-ele m shi Robert anyway ịma na ọchọ skill ala ọchọ mma na ahụ nwaanyị a di ya ngwụ nke a na-achaba ọchọ mma nke na-ebu ntutu gịnị mere ya na ọ na-anwụ gịnị gburu ya gịnị gburu onye mechie ọnụ nwoke m nsị a na nwaanyị na-anwụrị ọ dị in love with you ọsị m gịnị gburu ya gburu onye chai ọ dị in love with you ya ka iji fere ka egbe faa ike ige rice na-apụsị gị n'ọnụ so because a widow is in love with you that is why you came was that the reason you came can't it wait nwe shi kicha ma alọta gị gbara bịawa na restaurant ebe m na-arụ ọrụ must you come to my working place to tell me that nonsense just na-afụ onwe gị negodo ekwu uke nka makwa na ewu nkịta shine ka nwaanyị na-aṅụ ọlị nọ ebe negodo nkịta na-aṅụpụ akpị na-arụ a na-achọ gị mma ị na-achọ onwe gị ọnwụ onwe na-eme gị n'isi akparịkwana onwe gị akaziọ dịka stew ebe a madam kiri gị o werele alcohol ma isie ya tiri gị igbo iji mụ hezi respect ị ga-abịa na shop nwaanyị onye be m na-akọrọ m nonsens egbe elu maọbụ bịara ije m n'ụla mba fire you ị ga-abịa na restaurant onye be m na-akọrọ m nonsens Robot mba. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray!